The sanctity and the divinity of Alụsị has been robbed to the mud by two groups of people. One is the Western religion, then the other bụ ndị a na-akpọ ndị ofeke dibịa, maka na enweghị ofeke na dibịa. Alụsị abụghịzi ife ga-eme karikachọ. Onye zusi ike obute ọgwụ debe bie sị na alụsị ka ọ bụ. But I'm here today to redefine the concept of alụsị within the confines of the Igbo cosmology. In our cosmology, we have two schools of thought that defined the concept of alụsị. The first school of thought defined alụsị as alụ na nsọ Chukwu, do not defy the sanctity of Chukwu, maka na Chukwu dị nsọ. In a nutshell, this school of thought kọwara anyị na alụsị bụ that pantheon that defends the sanctity and the sacredness of Chukwu in the land. Now, to cut it short, the second school of thought kọwara anyị na alụsị bụ gịnị? Alụ na nsọ bụ sị. Let alụ and nsọ stop. Alụ means abomination. Nsọ means taboo. Maka ndị be anyị nwere alụ na nsọ n'ala Igbo. So if you listen to this school of thought, if una this both school of thought is going to the same dimension or direction, which is alụ and nsọ. So going further, let us demystify the etymology that these two schools of thought share in common. So in this context now, alụsị is a compound word made up of two words, alụ and nsọ. Alụ means abomination. Nsọ means was taboo. So to form a synthesis now, if alụsị na-akọwara anyị from these two schools of thought, bụ na Chukwu nwere alụ na nsọ dị n'ala. And ife alụsị ji wee nọrọ n'ala Igbo is to stop evil, taboo, and injustice in our land. So by divine ordinance, alụsị is that natural police ordained by Chukwu to stop calamity, evil, injustice, and abomination in our society. This is the major function of alụsị. Alụsị protects the poor, the weak from the mighty. Alụsị safeguards our community against intruders. Alụsị bụ ife dị nsọ. Chukwu nyere ikikere ụkwụsị ajọ ife n'ala Igbo, maka na alụsị is a divine spark from Chukwu. No this and no peace. Ọgwụ abụrụ alụsị, maka na ibe na-ewuzi taa na-enwe mbosi gbulugbo dibịa na-amụ ama, dibịa amụọ mmadụ o jee gba ọsọ dibịa. Gịnị bụ ịgba ọsọ dibịa? Spiritual training. Just like ndị na-echifara, they go to seminary school. Because inogori that gift, a ga-anụcha if i wee bụrụ dibịa. Mana kịta, everybody na-achọzi quick money syndrome, shortcut to success. And take this thing from me, any shortcut will cut in short. Onye jezie, ma ndị dibịa malụ, ma ndị dibịa na-amarọ, eje bute ọgwụ, banye ovu aba, ọbịa alụsị, ọ bụrụ ya bụ alụsị. All the primordial entities, all the primordial deities na Igbo, anyị maala avịa, anyị maala ogugo, anyị maala ihe ojii, akọsịbụ ihe ojii, alụsịdala mmiri wee jọọ, anyị maala ya. Ogele otule bụ nne nwaanyị ovu, gidiga bụ ọya avọ, anyị maala ya. Anyị maala arọ, anyị maala akwali, anyị maala ajan. Kedu nke ịbụ? Kedu nke ịbụ? Alụsị dị nsọ. Alụsị is equally a sacred altar through which we commune with Chukwu. Mala ihe bụ alụsị. Na oke nwa mmadụ ka gụrụ egwu wee sị na alụsị na-egburu mmadụ na nkịtị,
maka na awọlụ nka wee nwa alụsị awọlụ nka wee gbuo onye. Alụsị stands for justice. Ebe a m nọ kịta nje tụọ onye aka ya dị ọcha na alụsị dị be na alụsị abụghị egbu maka na alụsị dị take pacha because alụsị works with what the natural what forces. So ị bụrụ onye na-ege m ntị na-abata ọdịnala ma na alụsị dị nsọ, ebe ọ bụ na ewubela alụsị na-emeso omenala ike, ajide na-eme na-egbu. Most of these charlatans na Africans na-abụ dibịa abụrụ alụsị ka vaje eme dibịa maka na alụsị na-egbu onye bie jee jụọ ese. Ibula alụsị ihe akwụba aka gị ọtọ, ibula alụsị ime mpe ikpe gbagọrọ agbagọ ihe akwụ n'eziokwu because by divine ordinance alụsị bụ that pantheon that stands for justice, equity, peace and balance. Afọ m bụ Izuọra Nnamdi Iloma Chebe. Abụ m onye Nando Romambala. In our next episode, we are going to go into the classifications of different alụsị and Olufa na-alụ. Daalụ.